Otuto dịrị Jesu. Maka na tata bụ Corpus Christi. Echem na ọ ga-adị mma na anyị ji procession welu bata mana na be anyị ụka ekwesịrị inwe procession tata mana because of rainy season so ndị be anyị na-echekarị ya na Christ the King mgbe oge ọkọchị mana ebe ọ bụ na anyị enweghị rainy season ebe a so ọ ga-adị mma I see from the back then ekwoluzie ukwe onye ọbụla baịzịa n'ochie anyị wee bido mass. At least let's adore the Christ in the Eucharist. So we can do just a little procession. Okay, I'm ready. Stay behind, right? Hosanna dịrị gị onye nwe m, Hosanna. Hosanna dịrị gị onye nwe m, Hosanna. Jerusalem tobe gị dị nwelu m, Hosanna. Hosanna dịrị gị onye nwe m, Hosanna, Hosanna, oh, Hosanna. Dịrị gị onye nwe m, Hosanna dịrị gị onye nwe m, Jerusalem tobe gị dị mma, Hosanna dịrị gị onye nwe m, Jerusalem tobe gị dị mma, Hosanna, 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 oh, Hosanna, Hosanna dịrị gị onye nwe m, Hosanna dịrị gị onye nwe m, Jerusalem tobe gị dịnụ, N'ihi na gọziwo ebube
Hosanna dịrị gị onye nwe m, Hosanna dịrị gị onye nwe m, Hosanna. Hosanna dịrị gị onye nwe m, Hosanna dịrị gị onye nwe m, Hosanna. Hosanna dịrị gị onye nwe m, Hosanna. Hosanna dịrị gị onye nwe m. Hosanna, Hosanna, oh. Hosanna dịrị gị onye nwe m, Hosanna. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata ka ụka gazuru ụwa niile na-eme nnukwu mmemme nke eji echeta ike nke dị n'ahụ n'ọbara nke Jesu. Nnukwu onyinye Jesu nyere anyị mgbe ọ na-achọ ịrapụ ụwa n'ụwa. O nyere anyị arụ ya sị anyị na-eri arụ ya, nyekwazi anyị ọbara ya sị anyị na-eme nke a na ncheta nke ya. Ọ bụrụkwazi ike anyị ji ebi ndụ n'ụwa n'ụwa nke na-egosi anyị na Chineke nọnyere anyị mgbe niile. Anyị na-ekene Chineke maka onyinye n'ụwa, na-ekenekwazi ya maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekene ya, ka anyị na-ewelekwazi onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka ya, wee na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi anyị, na-ayọkwazi ya ka izu ụka n'ụwa nke anyị banyere mala anyị mma. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazi ya n'isi ya na runye Chineke ebumnobi ndị ahụ niile.
ụmụnna ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe.
na-erunye masị ndị a n'ụzọ pụrụ iche maka udo nke ụwa niile. Ndị charismatic group na-erunyekwazi masị nụnwa maka ọgwụgwọ nsọ nke ndị ụkọchukwu na-arịa ọrịa. Sir Tony na Lady Tina Nnadi na-erunyekwazi masị nụnwa iji wee cheta ezi Nneọma Antonia Nwahiri Mbakwem onye rapụrụ ụwa nụnwa. Ka anyị ya ayịyọ. Onye nwe anyị, ọ bụ gị hapụrụ anyị emume ncheta ahụ gị na ihe ọgbụgba ndụ nke dị ịtụnanya. Biko mee ka anyị na-esegburu ihe omimi dị nsọ nke ahụ n'ọbara gị n'ụzọ anyị ga-esi hụ uru nke nzọpụta gị n'ime onwe anyị. Gị bụ onye dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Deuteronomy. Moses gwara ndị mmadụ ahụ sị, chetakwanụ otu Onyenwe anyị Chineke unu si duo unu n'ime ọzara 40 ndị a niile. O wedara mmụọ unu ala, nwaakwa unu ọnwụnwa ịmata ihe dị unu n'obi, ịchọpụta ma unu ga-edebekwa iwu ya. N'ihi ya, o wedatara mmụọ unu ala mgbe o mere ka ihe oriri kọọ unu, mgbe o mere ka unu rie mana, nri ahụ unu na nna unu na-amaghị ihe ọ bụ. O mere nke a igosi unu na izi unu na ihe na-enye mmadụ ndụ abụghị naanị ihe oriri, kama na mmadụ na-adị ndụ site n'idebe iwu niile si n'ọnụ Onyenwe anyị pụta. Kpacharanụ anya hụ na nganga abanyeghị unu n'obi, ime ka unu chefuo Onyenwe anyị Chineke unu, onye mere ka unu site n'ụlọ oke ịbụ ndị ohu n'Ijipt pụta. Lezie anya ka unu ghara ichefu Chineke, onye duru unu n'ime ọzara ukwu ahụ dị egwu, ebe agwọ ọjọọ na akpị jupụtara, ebe na-ekpo ọkụ nke mmiri na-adịghị. O sitere na nkume nye unu mmiri ọṅụṅụ, o ji mana nyeju unu afọ n'ọzara. Mana ahụ onye ọbụla n'ime unu na-amaghị ihe ọ bụ na mbụ. O mere ya n'ihi iweda mmụọ unu ala na ịnwa unu, ka ntụkwasị obi unu n'ime ya na-eto, ka o sikwa otu a mere unu ihe ọma. Okwu nke osebụrụ ụwa. Jerusalem, too Onyenwe anyị. Jerusalem, too Onyenwe anyị. Jerusalem, too Onyenwe anyị ebube. Zion, too Chineke gị, n'ihi na o meela ka ọnụ ụzọ ama gị sie ike. Ọ gọziela ụmụ gị nọ n'ime gị. O meela ka udo nọrọ n'oke ala gị. O jiri ọka dị ukwuu kpojuo ọba unu. Ọ na-etiri ụwa iwu, na-emekwa ka okwu ya na-aga were were. Ọ gwụla Jekọb okwu ya, bịakwa nye Izrel atụmatụ n'usoro omenala ya. O nweghị obodo ọzọ o mere ụdị ihe a. O meghị ka ndị ọzọ mara usoro omenala ya. Aleluya. Ihe ọgụgụ
ewetara n'akwụkwọ ozi Pọl Diaso degara ndị Kọrint. Iko nke ngọzi ahụ anyị na-agọzi n'oriri nsọ ọ bụ na ọ bụghị ịṅụ na inwekọ na ịṅụkọ ọbara Kristi n'otu. Achịcha ahụ anyị na-anyawa n'oriri nsọ ọ bụ na ọ bụghị inwekọ na irikọ ahụ Kristi n'otu. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, ma ọ bụ otu ogbe achịcha ahụ ka anyị na-anata. Nke a na-egosi na anyị niile bụ akụkụ ahụ nke otu ahụ bụ Kristi, onye ọbụla otu ogbe achịcha ahụ. Okwu konsebụwa Ọma. Zion, too onye nzọpụta gị, toonụ onye eze na onye nche atụrụ, kweenụ ukwe, bụọnụ abụ, toonụ ya, too ya, tosie ya ike. Ọ karịrị otuto unu nwere ike inye, otuto unu agaghị ezuru ya. Otu ihe pụrụ iche anyị ji eto ya bụ achịcha nke ndụ maka ndị dị ndụ, nke o debere anyị n'ụbọchị taa. N'oriri ikpeazụ ka o ji aka ya nyefee oriri nsọ n'aka ụmụazụ ya, ka anyị ghara inwe ihe ịrụ ụka ọbụla. Werenụ mkpu ọṅụ tosienụ ya ike, were na aṅụrị doo ya ebube, were na obi ụtọ tie mkpu ọṅụ. Taa bụrụ anyị nnukwu emume. Anyị na-eme ncheta ụbọchị mbụ ahụ mgbe o nyere anyị ihe omimi nke a. N'ihe omimi nke a, eze agba ọhụrụ jiri oriri nsọ hibe iwu ọhụrụ nke melara aja agba ochie. Iwu ọhụrụ anọchiela anya iwu ochie. Eziokwu achọọla onyinyo ọsọ, ihe achakwasịla ọchịchịrị. Ihe ahụ Kristi mere na nri ikpeazụ, ọ bụ ya ka anyị na-eme ugbu a. A ga na-eme ya na ncheta nke ya. N'usoro ntọala nsọ iziri anyị, ka anyị ji achụnyere gị aja nke a, aja na mmanya nke nzọpụta. Iwu ji onye otu Kristi ọbụla ikwere na achịcha bụ ahụ Kristi na mmanya bụ ọbara Kristi. Uche apụghị ịghọta, anya apụghị ịhụ ya, ma okwukwe gwara anyị na ọ bụ eziokwu nke si n'igwe. Ọ bụghị achịcha na mmanya ka anyị hụrụ, kama o kpughere ndị ọbụla n'ime ya akara dị egwu zoro n'ime ya. Kristi nọzuru oke na nke ọbụla. Ahụ ya bụ ezigbo ihe oriri, ọbara ya bụkwa ihe ọṅụṅụ. N'oriri nke ọbụla a natara, Kristi zuru oke n'ime ọbụla, na-ebughị ọrụ ọbụla, na-enweghị nkewa. Ihe onye natara ka ibe ya natara. Nnukwu nnu dị ka otu onye, ericha ọfọkwa. Ndị ọma natara ihe ndị ọjọọ natara, ma ọpụpụ ha abụghị otu ihe. Ndị natara ndụ, ndị ọzọ natara ọnwụ. Ụwa hụrụ ya ka otu oriri ahụ, ọpụpụ abụkwaghị otu ihe ma ọrị. Ọnwụ jọrọ njọ, ma ndụ mara mma. Arụkwala ụka. Chetakwa na mgbe a nyawara ogbe achịcha ọbụla, Kristi zuru n'ime nke ọbụla. Enweghị ihe ọbụla a na-ekwu Kristi. Anyawa achịcha anyawahụ Kristi. O zuru oke n'ime nke ọbụla. O nweghị ihe ebepụrụ na Kristi. Lee achịcha nke ndị mmụọ ọma,
emere nri nke ndị nọ n'ije, ezigbo nri nke ụmụ Chukwu, atụpụkwarala ya nkịta. Ọ bụ ihe a ka eziri n'akara mgbe e jiri Isaac chụọ àjà, mgbe e gburu nwa atụrụ ngabiga, achịcha igwe e nyere nna nna anyị ha. Jesu, ezigbo nri na onye nche atụrụ, na ebere gị zụọ anyị, lekwaba anyị, mee ka anyị hụ ihe ọma gị n'ala nke ndị dị ndụ. Ọ bụ sọ gị ma ihe niile bara uru nke eji azụ anyị n'ụwa nke a, ka anyị rịọ bụrụkwa otu n'igwe, wee keta oke ụmụ n'obodo nsọ ahụ. Amen. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị asọ nke Jọn dere. Jesu gwara ndị Juu sị, mụ onwe m bụ achịcha ahụ dị ndụ nke si n'eluigwe rịdata. Onye ọbụla riri achịcha a ga-adị ndụ ruo mgbe ebighị ebi. Achịcha m ga-enye unu bụ ahụ m, ka ndị bi n'ụwa wee nwee ndụ. N'ihi okwu a, ndị Juu malitere ịrụrịta ụka n'etiti onwe ha sị, olee otu onye a ga-esi nye anyị ahụ ya ka anyị rie? Jesu wee sị ha, n'ịgwa unu eziokwu, ọ bụrụ na unu erighị ahụ nwa nke mmadụ, ọ bụrụkwa na unu aṅụghị ọbara ya, unu agaghị enwe ndụ n'ime unu. Onye riri ahụ m, ṅụkwa ọbara m, nwere ndụ ebighị ebi. Aga m ekulite ya n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. N'ihi na ahụ m bụ nri ezie, ọbara m bụkwa ihe ọṅụṅụ n'ezie. Onye ọbụla riri ahụ m, ṅụkwa ọbara m, ga-ebi n'ime m, mụ onwe m ebiri n'ime ya. Otu nna dị ndụ si zite m, wee site na nna ahụ na-ebi ndụ, otu a nke onye riri m ga-esite na m na-ebi ndụ. Nke a bụ achịcha ahụ si n'eluigwe rịdata. Ọ bụghị ụdị achịcha ahụ nna unu ha riri ma nwụsịa, kama onye riri achịcha nke a ga-adị ndụ ruo mgbe ebighị ebi. Ozi ọma nke ose bụrụ ụwa. Ka anyị nọdụ anyị. Anyị na-enye Chineke ekene n'ụbọchị tata maka mkpụrụ ihe ịtọ nke mbụ na oriri Eucharistia dị asọ. Ka abụọ, ezinụlọ Tina na Tony na-ekene Chukwu maka mmemme isi gaa nke ọma mama, nakwazi Patrick na Uju
ndị nke na-enye ekene na Chineke dobere alụmdi na nwunye ha 18, right? Good. O nwere ukwe na-abụọ m chọrọ ka anyị kwee. Ọ bụ ukwe anyị na-ekwege oge niile ma anyị na-anata oriri nsọ. N'oriri dị asọ, eluigwe n'ụwa na-emekọrị. Achọrọ m ka anyị na-ege ntị n'okwu anyị na-ekwu. Dụwa bụrụ otu ndị nọ n'eluigwe na-emekọrịta biọma, bụrụ otu n'ihe mmụọ, ọrụ ịtụnanya anya n'ihe omimi, ma amamihe n'onwe ya, ịhụnanya ya ebukakwa. Ekene dịrị gị Chukwu. So the key word bụ eluigwe n'ụwa na-eme gịnị? Chukwu na mmadụ eme gịnị? Ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa eme gịnị? Ejika aka mee gịnị? Biọma. Asụsụ anyị nwekwara meaning. Ma a na-asụ sụpịrị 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 sụpịrị. Ọ dịka asụ anyị amakakwa. Nke abụọ, Jizọs aha na-atọ m ụtọ, Jizọs aha na-atọ m ụtọ, Jizọs aha kacha dị ebube, bido n'ugwu ruo na ndịda. Jizọs aha gị bụ nsọ, Jizọs, Jizọs aha kacha dị ebube. Anyị na-ekwe ukwe a tụmadị ukwe ndị ọzọ anyị na-ekwebe oge ọbụla anyị na-anata oriri nsọ, mana n'ụzọ pụrụ iche n'ụbọchị taa, ụka Kristi si ka anyị tụgharịkwa uche n'ihe gbasara di nwere anyị Jesu Kristi nyere anyị ahụ na ọbara ya, corpus et sanguine Christi. Ofu ihe m na-emebe each time a na-eli olili a bụ ofu ajụjụ m na-ajụ onwe m, ana m ajụkwu yazi ya ndị ụka. Ị nwere ike ịjụ ajụjụ ahụ n'ebe di na nwunye na-eme anniversary, ị nwere ike ịjụ ebe fada na-eme anniversary nọ. Achọrọ m ka anyị nachigha azụ oge izizi anyị natara oriri nsọ. Amamunu echechara ka obi dị unu mbọsị afọ. To help you understand the seriousness of this question, picture a child who is 6 years, is the best in the catechism class, answers every question without reservation. Mana asị ya na ọma nnata ori maka na olube ha age. Nwatakịrị a bụ onye kacha aza catechism, mana Fada Cosmas ka m bogie taa. Fada Cosmas wee sị ya na ọma nnata ori maka na olube ha age. Can you imagine a man appeal your father when you dispensation? Can you imagine the heart of this child? Right? You could liken your heart, but say naturally, now the question is, Baka ho need came with Togo since naturally, it can move down or ya naturally the asota. Genimere is a personal question you answer yourself. Finally, Father, we could twist this question to mean, if I'm celebrating the Mass as my anniversary, sister too, the joy I had in my first ordination, is it still the same joy with which I celebrate the Eucharist today? Patrick N'Uju, Bosi is on Baraukwa, Marana that day, on Ahobaho. Obunobim, why have I see about ọ bụ ofu aṅụrị afọ ka unu ka na-enweta. So ọnya ka ụka ji nye anyị Eucharistia dị asọ ka anyị nekwe ya anya ọzọ. Gịnị mere aṅụrị anyị? Anyị na-anata Eucharistia dị asọ ka o si sọ anyị. Kedu ihe anyị ga-emezi ka anyị kpanyitekwa ụdị aṅụrị afọ n'ebe Jesu nọ na Eucharistia dị asọ nọ? Ofu ihe bụ ihe na-echebe aka mgba
which many a times or that deba very clear. But now many a time for anyone or for almost 90% of you not here. Now so if we hear the Eucharistic adoration, you may not have the time because you have to walk, right? So what is the only thing left for you to do if you cannot? Because Jesus said, if you continue doing Eucharistic adoration, which is one of the central theme of today, you ignite the passion. And we're three component thing and a meta. Father Cosmas, thank you for leading us in the first one. Procession aime. Igbo Mass no ge unga fna aime procession. By I na watch egwu tie igba mem kpotu di n'enu. One of the reasons that we carry Jesus in the way, in the avenues of our home, that God blesses where we all walk, give us safety. Then the second aspect of it, do you believe that the body and blood of Jesus is real? In my catechism as woman, I pass it go. But faith is maturation. As we grow, we will continue to mature. So at this age, do you believe? 3 days ago, I was reading about Eucharistic miracles. And I came into contact. Now, the last Eucharistic miracle the church recognized made in 1996 in Buenos Aires, so Pope Francis, who was Archbishop. The blind test of that Eucharist, type AB, with the left ventricle of the human heart. That test was conducted as a blind test in New York here. Rockland Hospital, Ponoma, some place away from Manhattan. It went consistently from the Vatican archive. The first recognized Eucharistic miracle, 1971, the miracle of Lanciano, Father Kagide Mass, Dautor. The blood test, ML, after 1,200 years, the species of host, without preservation. We be those test after 1,200 years, where the same type B blood group, left ventricle of the heart. In 1978, and when a shroud cloth of Turin, Vatican documented, a belief na Jesu. These tests were consecutively consistent. Many of you medical experts here will know when you do empirical data or they consistent. And the over years and centuries. That is the point. Then the last one we'll talk about the Eucharistic miracle. Sorry, the Eucharistic adoration. Many a times, we live in the rectories, we can adore the Lord. Manandoka, one of the things forming the attitude of praying, having an altar in your house. In the theology of the Eucharist, especially the Gospel of John, John say, so if Jesus finalized the Eucharist, we started on the altar on the cross, you could have an altar in your home and meditate before the crucifix. So even if you can't go to the church, we expected every Christian should have an altar, a crucifix. I didn't say a cross, I said a crucifix, and meditate. So he does say menka, so now if I anya, or the case said family obuna itetoli nebekwe family. The miracle of sleeping and waking, you shouldn't be joking with it. You need to thank God before you leave your house and thank God before you sleep for having led you through the day. So all the very important. We need to go back again and reclaim the same joy we had the first day we encountered the body and blood of Jesus. Patrick Nuju. Ogane Igbo Mass ka and then I form Patrick and Joe Munyesia, a basic digital. Also, my mom, or Kazakwen Woko Obi. Or Western father can't you go evidence? See, evidence also, no Mazim Kubaleba. A man
gave his wife a postcard. It was her marriage anniversary. So he had an answer. Surely you are the answer to my prayers. Hey, we mepe card afọ. Ihe dị n'ime wee bụrụ, you are not exactly what I prayed for, comma, but surely you are the answer to my prayer. I think that is one of the classical definitions of what marriage is. You are not exactly what I prayed for, comma, but surely you are the answer to my prayer. Kenji kwe, ona abụba anyị ajụọ nwoke ka ụdị nwaanyị ịchọrọ ịnụ ọkụkọ Igbo omepe ọnụ tie achọrọ nwaanyị agwa ya dị mma ọ ma mma mana ọ ịbịazi nene nwoke na-achọ nwaanyị agwa ya dị mma agwa nke ọ dịkwa mma jụọ nwaanyị ka ụdị di ịchọrọ ịnụ o list characteristics of non-living things. Mana anyị na-ekene unu Patrick and Uju for the courage, at least ịgba aka ebe na-echetazikwere unu ofu ndụmọdụ a na-enye ezinụlọ ọbụla. One of the intentions Chineke ji hube ezinụlọ, if you remove the family, there will be no, let me use the word universe, I want to say the world. One able Nigeria, one able United States, on the niile makes it up. So ọbụna the family now, or family say, be in a neighborhood. Family A, B, C decide ya ka ha zụọ ụmụ ha ọfụma. The neighborhood will be good. But once one family n'ime mmadụ ise neglect a child upbringing, wee mụọ ụmụazị the rascal, they will become a terror to everybody in that neighborhood. What am I trying to say? The family owes the world. That's why we keep shouting every day. Nwoke, nwanyị, di, nwunye. If you fix the family, the world will be good. When they go to documentary, the last child of Fatima, Lucy, before she died, one of the revelations she gave that was documented in Vatican is that she saw that the devil wanted to attack the world and knew that the easiest way to attack the world is to attack the family system. Why behind our photo? Nwoke na anụ nwoke, nwaanyị na anụ nwaanyị. N'ihe ndị ọzọ, family ngasa. So all the very important, and that's why it's very, I advise family na-enwe crisis and challenge. As far as I'm concerned, the highest people kwesịrị na-eme novena to the Holy Spirit within a nwunye. I will explain it to you why is that way. But Francis, before he died, one of the letters saw the Amoris Laetitia, also, that it is only the family that imitates the life of the Trinity. The man, the wife, and his children. I'll say, God the Father calls himself the lover. Article of Faith, I say, my beloved Son. And then the Holy Spirit, which will also say, Onye sinanna na we megene we pota. So there is God the Father, there is God the Son, the beloved, and the Holy Spirit becomes the love that proceeds from the both of them. Francis continued and said, that structure explains that in the nature of God, God is community. And the easiest way to explain it is in the family. The man and his beloved wife and the children who proceeds from the both of them. So, which is very important that family should not be joking with things that are spiritual, religious, and then making effort even within themselves to be godlike. So I na-ekene unu daalụ unu at least unu na-agba aka ebe tata ya na Chineke onye rezie unu aka n'ikpeazụ anyị na-ekene Chineke n'isi Tony na Tina. Ọ na-abụ ihe mee ọdachi dakwasa mmadụ like na mmadụ nwụrụ, ofu onye ekweghị na Chukwu, an atheist a na-akpọ Martin Heidegger,
Also, there are three things that befalls the bereaved. Before, during, and after. Ma ọ na-abụ ihe mee mmadụ efu na ọ na-abụ anyị nọ na mmadụ nwụrụ anyị tie the initial shock, then we'll support the family. Then during the funeral, we'll support the family. But after the funeral, everybody goes their way. And that is when they start the real bereavement and mourning. Many a times, we are not so sensitive to know that that is even the best time for them. So as we thank you, I just want to say it this way, so that going forward, we learn how to support people, especially post-bereavement. In way here about today in psychology, bereavement disorder. People who don't actually reconcile the loss. Utipu hala, mo meho fife. Ni mehe ndị a niile, anyị na-ekene Chineke. Wee na-ayọzi amara ka Chineke nye anyị gracia nke anyị ga-eji wee na-efe ya ọkachasị ịkpanyitekwa aṅụrị anyị ji wala anata Eucharistia asọ. In the Eucharist is the place you encounter God as He really is. St. Teresa of the Child Jesus ka ajụ si ya, kedu ihe ọ ji bụ na each time you do Eucharistic adoration, you sit down, you don't talk? Because I don't need to talk. I look at Jesus, Jesus looks at me. O nwere ofu ihe mmadụ gwa m na Nigeria, ya ka m ji chọọ imechi. Ọ na-abụ every day o jee na chapel adoration, ọ na-alahụ ụla. So Father Parish wee sị ya, Madam, alahụzụrụ ụla na chapel. Sị ya, Father, n'ọkwa n'ebe a ka ọ ya abụ nna alahụ ụla, adụm alọ nlọ ndị na-achụ m ọsọ na nlọ. Ka ihe ọnụ Chineke ndị nke m fụrụ n'anya, ka agụụ chụ Jesu Kristo na Eucharistia asọ, ọkachasị mgbe ọ na ya na-anata ya kpanyitekwe n'ime anyị dị ka o kwesịrị ịdị. Udo dịrị unu. mebi n'ọnya ka ụfọdụ ji alarụla ebe a na-ekwu okwu Chukwu maka ndị mmụọ na-achụ ọsọ. Mmadụ alarụsịkwara ụla n'ụlọ ụka ọzọ. Ngwa ka kwụ na ọtọ kwupụta okwu anyị. Ekwe m n'otu Chineke, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu. A mụrụ ya mụọ, eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria, site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọta ahụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe, ọdụ n'aka nri ya. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị agbakọtago ọnụ ụbọchị tata. Anyị na-eme mmemme nke arụ na ọbara nke dị nwe anyị Jesu Kristi, na nnọnye ọ nọnyere anyị n'ogologo ndụ anyị niile. Anyị na-achọzi ibulu ọtụtụ ebumnobi anyị, na-ebunye ya n'aka, wee na-ayọ ka oche ntị nụrụ anyị ya anyị.
natazie isi a nọrọ nye Chineke ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa. Ka anyị kenezie Chineke n'ụzọ pụrụ iche maka ezinụlọ Patrick Egbu ndị na-ekene Chineke maka ngọzi alụmdi na nwunye ha. Ka yọkwazi Chineke ka onye nwe odibo ya Antonia Mbakwem ezumike ebe. Ka yọkwazi Chineke maka ọgwụgwọ nsọ nke ndị ụkọchukwu niile ndị nọ na nyanya ya na ndị ụka niile. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwere na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi Onyenwe anyị. Rịọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nọrọ nụ. Onyenwe anyị, nna dị obiọma, biko were ebere nye nzukọ gị onyinye nke ịdịkọ n'otu n'udo. Ọ bụ n'ihe ndị a ka a na-egosipụta n'ụzọ dị omimi na onyinye ndị a anyị na-ebunyere gị. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị na onye lụlọ welite n'obi eno Chukwu anyị ya ekele. O
kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị. Ya bụ ezi ụkọchukwu dị ebebe, onye dowere emume aja nke a dị ọkpụ, o nyere gị onwe ya ka ọ bụrụ ihe ejiri chụọ aja nzọpụta, bịa mee maa iwu ka anyị na-achụ aja nke a na ncheta nke ya, ka anyị site n'ịnata achịcha ndụ na emume nke a dị nsọ gosi ọnwụ ya ruo mgbe ọ ga-abịaghachi ọzọ. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya ụnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ
na-emenụ nke a na ncheta nke m. Arụ Kristi bụ sọ mma bịakwute, ọbara Kristi ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya na pope anyị bụ Leo, bishọp anyị Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị dị nchekwube gaa na ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị kemgbe ụwa, keta ekpe ndụ ebighị, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Zọpụta anyị na-arịọ gị osebụrụwara ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụwa dịrị unu mgbe niile. Onye ọbụla nye nwanne ya aka sị ya,
nne m na Kristi n'elu nwa atụrụ nke Chukwu nene onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọ n'ori nke nwa atụrụ Chineke. ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe. Jesus, my Lord, my God, my all, how can I love thee as I ought, and I revere this one draws a gift so far, so far. Sweet sacraments with thee are thou, oh, make us love you more and more. Sweet sacraments with thee are adored, oh, make us love thee more and more. Sweet sacraments with thee adored, oh, make us love thee more and more. Lord, I but may receive less art to love thee with my various King. Oh, it was but of fragrant praise, thy goodness, Jesus, would I sing. Sweet sacraments with thee are thou, oh, make us love you more and more. Sweet sacraments with thee are good, oh, make us love thee more and more. Sweet sacraments with thee are good, oh, make us love thee more and more.
Ka anyị ya iyo. Onye nwe anyị, i sitere n'oriri ahụ n'ọbara gị nke a dị oke ọnụ anyị na-anata n'ụwa na-egosi anyị akara nke ịdị ụtọ gị. Biko mee ka anyị jupụta na aṅụrị dị ebighị ebi nke ịbụ Chukwu nke gị, onye dị ndụ na-achị ebe ebe. Otodri Jesu. Second collection. Kele Chineke jayama mama ekele idima onye kere ụwa bụ onye ọma kele Chineke jayama mama ekele idima onye kere ụwa onye ọma. Sovereign Chineke, ekele dịrị gị imela. Kele Chineke jara mmadụ ekele ịdị mma. Onye kere ụwa onye ọma. Kele Chineke jara mma ekele. Otodri Jesu. Parish announcement. Let's support the annual Catholic appeal. Our goal is $26,804, and together we can achieve it. Every gift matters. Envelopes are available in the back of the church. Thank you for your generosity. The flower circles from our garden are now available for dedication during the summer months. The minimum donation is $30. We have 45 circles available. To reserve yours, fill out the form in the bulletin. Registration for the 2026-2027 school year is now open at Blessed Sacrament Catholic Academy. Families are seeking a faith-filled, high-quality Catholic education in a safe and nurturing environment are invited to learn more. Financial assistance is available. For additional information, please see the bulletin. Otodri Jesu. I want some processions, Thanksgiving procession for the Igbo family. So, Unogabia, the one who Jesus,
Amen. Asị na egwu mere eme tata. Afụrụ ụzọ. Okay, ọ ihe aṅụle. Na 18 years. Ma mgbe ụfọdụ anụ m amaba anụmada asịba na onye nke a mere onye olukuo good. Mana n'ime ha na-aba makwa ozigbo emere ibie. Mana Uju, I will give it to you. N'oge maka mgbe ụmụ nwaanyị ka a ga-enyeleli ọkwa. So Uju made Patrick look good. Even though na nwa ya nwaanyị si no papi ya mere mama ya look good. So bụrụ m nwakwuzi nke a, mụ nwakwuru nke a. Mana nwa ya nwaanyị kwuru nke ọzọ a. But in all the cases, both of them made each other look good. And 18 years is not 18 days. Maka ma na-ekwu etu a maka agụkata m akwụkwọ ofu onye si m akwụkwọ a m banyere ụbọchị a na-asị na m anwụrụ na-anwụọ maka ịgbago onye nọ n'ilo nne ya anya ọ sịkwa nke ịbanyere ụbọchị a ka ịgụchabago onye nọ n'ime ụlọ ga-ama ihe a na ihe na-eme ga-ama na 24 hours is long. Mana onye nọ n'ilo ọ ga-aga ya fịam n'anya. Mana Chineke melie 18 years a lukwuo seamless. And onwe ihe na-atọ ụtọ ka gị na nwaanyị na-akpa nkata ọ sị gị die ịfụra nwaanyị ọbụla na-asị my husband kụọrọ ya aka o gosi na nwoke na-agbani. Ịfụkwa nwaanyị na-abụ ọzọ nwunye m ma ọ bụ ụlọ ọsọ gị ka ya je jụọ nwunye ma ọ ka ya je jụọ die. Ịfụrụ ebe ọbụla na-eme ebe a kụọlụ ha aka na ha na-agbani. Mana nke na-enye nsogbu bụ nke ga na-anọ ọsị mi bụ nke ndị ọcha. Anyị nwụọ mi ihe nwere us ọkwa ya anya ka anyị ji bụrụ ndị Igbo. So we are very grateful to God for this great union. Wepụtakwazịla ụmụaka ịtọ superstars na ha ka na-eto eto. Jerry ka na-akpa ike, Jeff ka na-akpa ike, Chim Daalụ ka na-akpa ike. And they're all springing up every day. So they are all blessings of this 17 years journey. Anyị na-ayọ Chineke na ihe ọma anụma Chineke bidogo na ndụ ụnụ na ọ ga-emelie n'isi. Na ọmalịcha ije n'ụwa, ije ịfụnanya, ije aṅụrị, ije udo, ije ịdịkọ n'otu dịka di na nwunye, ije ịtụkọ alụ ọnụ maka na onye ọbụla ada amacha ihe na onye a weta ibie weta o wee zuo ezuo. Ije ịgbakọzi mbọ ọnụ na-emekọ ihe ọnụ nke unu megoro for the past 18 years. Anyị na-ayọ Chineke ka nke gaghị abịa ma karịa nke unu megoro site na Kristo onye nwe anyị. Ka Chukwu jikere na gọzie unu m na nwa na mmụọ nsọ. Otoni Jesu. Otoni Jesu. Sir Tony Nnadi and Lady Tina Nnadi and their family and friends, please proceed. Oti
oke n'ime gị ọkwa gị si n'ike buru ibu a ụgwọ gị si n'ike abụ ebe ụmụnne anọ n'iru gị ka nketa oke n'ime gị Chineke nke igwe izọpụta ụwa mgbe n'ọnụ nọ na-eso ekele ọma ka m ga-enye otito ọma ka m ga-enye ọ bụ n'ife aka m ga-abụ ịdị ngọzi na ndị dị ukwuu ọrụ mmehie Chineke ka nketa oke n'ime gị ọnwụ nne ọnwụ nna enwere mgbe ọ dị adị izi etu ọsọ si mebie because eventually you see that the world is empty without them. Mana the beautiful thing bụ na anyị nwere okwukwe. When you have faith, you can move mountains, you can do impossibles. You can also even grieve in a way that nobody will ever understand. And ofu ihe na-ekene Chineke bụ, I know na Tina seems to be too soft. Mana the boldness and the strength which we manage the situation was great. Mami anwụsịrị, wiki mami anwụrụ, ọbịa n'ụlọ ụka na-ekwu ukwe. Stay conducting the choir. Enwere onye ọ ga-abụ ọbụla anyị mafụzi anya n'ụlọ ụka until 2 months. Mana onye nke a sị na kama ya ga-agbalụ Chineke ọsọ maka ọnwụ kama ka ya nọ na sọ otu ihe ka nna ya n'aka dị nwenụ ka mbiri n'ụlọ nke dị nwenụ na mbọsị ndụ m niile. Anọ method a ka o yuzuru ka ya bili n'ụlọ nke Chineke nọ ebe ha ka strength karịa na ya nọ n'ụlọ kpuchido onwe na blanket obecha akwa obidokwa n'isi ka ya nọ n'iru Chineke akwa ahụ gụọ ya ebeli onye Chineke. So nne a na-asị kasị and fụkwa oge fụ na ijego nye your mom a befitting funeral. So anyị na-ayọzi ka nke anụ nwaanyị na-emekọta bụ closure for you. Ya bụrụzia closure
na imesi gị ihe ị ga-eme ana onye nwenụ ewelụkwana enwere ha ji bi ụwa ihe a na-agba bụ gani ka anyị gbata onye nwenụ ga-eme gịnị ga-ewelụkwa so be consoled. Tony jisikwa ike na-eti nwunye gị aka n'obi nwekwa ka o si kopụ ịpịajụkwa ya ka ọ dị ka ihe a na-eme gị nwa na onwe gị be consoled too maka na ma onye na-ayọ ọya na onye na-enedo onye na-ayọ ọya ha ncha na-eme gịnị na-ayọ ọya enwere onye arụfọ so jisie n'ike and then ndị mmadụ unu nọkọtakwa unu akpọ ha na fon jụkwa ha ka unu mee maka ịma na mọzụl a niile efula na anyị a sị na hit na-eme ewu mana ajị dị ya na-arụ adịghịkwe ka mmadụ mara ihe a na-ewu na-eje mana ine ya anya efu na hit na-eme ya so anọkwa si jụkwa ese ma over time everything will be normalized and life goes on. Ka Chineke ji ike niile onye na-alụ kpọlụ mama anyị Angelina Ezekwem Mbakwem Antonia Mbakwem onye kpọlịa n'ụwa n'ụwa wee kpọtịa n'ihu ndị nsọ niile nke n'igwe ka o mepelia ụzọ paradaịs ka o sikwazi na ịfụnanya na obiọma niile ndị ụka n'ụwa ji gbakọta ọnụ inye gị ofufe ka isikwazi na ya gbagharịa ihe ọbụla bụ atụtụ njọ na ndụ ya sikwazi n'ụzọ ọnụnwa kasị ezinụlọ ọnụnwa obi n'ụzọ pụrụ iche ka ọnwụ nne ha n'ụwa bụrụ ihe ga-ewetara ha udo agamniru na ịfụnanya nke ga-atọ atọ ka nne ha nọrọkwazi n'eluigwe na-ekpelu ha ekpele na-enedo ha niile anya site na Kristi Onyenwe anyị. Ka Chukwu jikere na-gọzie unu nna na nwa na mmụọ nsọ. Otodri Jeso, ndị nne biko taa the first Sunday of the month, please bịa n'okununara your special blessing. Ndị nne, ndị kwaya. Ọ bụ onye ga-akpọ mama nne. Ọ bụ onye ga-akpọ mama nne. Nne m ihe dị maka nkenye gị. Ndị nne biko nụ. Ọ bụ onye ga-akpọ mama nne. Ọ bụ onye ga-akpọ mama nne. Nne m ihe dị maka nkenye gị onye ọma. Enyemaka anyị dị n'afọ dị nwenụ osebụwa n'ụlọ anyị osebụwa nọnyelu ụnụ Chineke onye fụrụ anyị n'anya anyị na-ekene gị n'isi ụmụ gị ndị a niile ndị ji melụ ngwa ọlụ ndị sikwazi n'aka ha were zụlite ezinụlọ gị dịka iru ha si dị iche iche
etu aka ebumnobi ha si dị iche iche, mana ha makwazi na ị na-agọzi ha, ha na-ekwupụtakwazi na ị na-echekwaba ha, mana ha makwazi na ihe ha na-agabiga n'ụwa anụnwa na ọ bụ sọsọ gị bụ Chineke pụrụ ịzọpụta ha. Ọ bịa mere ha ji abịa n'iru gị mgbe niile iji welu kpọku gị, iji welu